Nwunye aka na-achị steeti a Oliakụ Nonye Soludo eguzobego amụma nke o ji wee nye ndị nkuzi dị narị abụọ ka ha banye n'usoro amụma nke akpọrọ Healthy Living with Nonye Soludo. Ya bụ ihe mmemme bụ nke o mere n'Ọka ka o wee nwee ike ịkwalite ezi ọnọdụ agụmakwụkwọ nakwa ọdịmma. Emmanuel Chigbata nọ ebe a magotere anyị ozi a. Ya bụ mmemme bụ atụmatụ Odoziakụ Soludo bụ nke ebumnobi ya bụ n'ịkwalite ezi ọnọdụ ahụike na ụlọ akwụkwọ nta nke sekọndịrị nakwa mahadum na steeti a. N'ịnabata ndị nkụzi ahụ, Odoziakụ Soludo bụ onye sonyere n'ikuku siri na otu Healthy Living Club bụ amụma ezigbote echiche ya nakwa nke ga-enyere ụmụ akwụkwọ aka n'ejifu na ha biri ndụ na-atọ ụtọ ma kpọkwukwe ndị sonyere na ya bụ otu nakwa ndị nkụzi ka ha bụrụ ndị ga na-anọchite anya otu ahụ ọfụma ọkachasị na akparamagwa ha. Kọmishọna afụ maka ahụike Dọkịnta Afam Obidike nakwa ogbo ya na ihe gbasara nkwalite ndị ntorobịa Maazị Patrick Ayamba kọwara ya bụ atụmatụ nwunye gọvanọ dịka nke dị oke mkpa n'ịkwalite ọnọdụ ahụike ma kpọkwuo ndị Anambra ka ha kwado ya na atụmatụ ya maka ezi ọnọdụ ahụike. N'okwu ya ka onye nchịkọta Healthy Living with Soludo na steeti a Odoziakụ Ezinwanne Oti kọwapụtara ụkpụrụ n'usoro ya bụ otu ma kpọkwue ndị nnọchite anya otu ahụ nakwa ụmụ akwụkwọ ka ha bụrụ ndị ga-arụ ọrụ dịka iwu ya bụ otu siri dị. N'aha ndị ọzọ ka otu onye nkụzi Maazị Ugochukwu Anyafụlụ nakwa otu nwata akwụkwọ Nwaada Chinemerem Ofoleta kelere Odoziakụ Soludo maka ya bụ atụmatụ n'iji kwalite ọnọdụ ahụike. Ya bụ mmemme bụkwa nke mere ngagharị n'iji buo ya megide ịnwụ ọgwụ ike na steeti a. Emmanuel Chigbata, akụkọ ụwa ABS.